na enyi m nwaanyị bụ n'ofu room like anyị bụ roommate na university ghọtara mgbe anyị na-agụ akwụkwọ. So ịgbagodu anyị na-aga na ụmụ nwoke na-achụ nwaanyị, anyị na-akwụgharị ịmagodu ụdị ife afọ nke a na-eme nke a na-eme. Olu one day na o nwee this handsome guy nwere moto nya na-atụpụ mmiri, o wee fịa afụghị anya wee sobie chụbịa. Ya na-ekiri this guy o, ya na-ekiri this guy. Na the guy nyere ife niile ya chọrọ, mana o nwere ụdị mma ọ mara ịghọtara na. So because of that, ya bịa do worried. Ọ na-ayị anya sị ya mba na ya chọrọ, ọ na-ayị anya sị ya mba na ya chọrọ, wee sị anya gwa ya ife nye ejire wee chọọ. Na bọsị afọ na ya na-enyi nwaanyị so ya wee sị ya na ya chọrọ ịlụ nwoke kali 5'5", 5'5", ya n'ogologo. Ihe a gbasasịa this guy anya. The guy sị ya ka ife omini, ya sị ya na ife a bụ choice ya na ya chọrọ. Ọ sị anya gwa ya reason, ya sị ya na ya ama ngwa ya reason. Nke mbọsị afọ gaa olukwa echie niile ọ na-eso gị na-esi adị ya ga-agbalịlụ reason na ọ bụ dị ya mọrọ reason ya gba ndụ happy, o sikwa nke a ọ pụọ nke a ịghọta na fe emechie akwụkwọ nke afọ tigeta azụta another class. Ọ continue na-achụ ya, o wee luo one day ya wee sị ya na ife ya ejire chọọ ịnụ nwoke kali 5 feet plus bụ na gịnị mere na ọ gbara mma nwoke topu etopu, n'ụdị unu na ike ada edobe unu n'ala na unu na-achụ nwaanyị rinne maka na unu mara mma ife aka unu ga na-achụgharị ife niile nọ na sket. Ọ bụrụgodu na ọ bụ na ị chọrọ ịchụfa na fa ga-achụba gị, onye mụsasie ga-amụ ike isobie n'ike n'ike, ndị ị ga-esulu esulu, ndị ị ga-eje ka ịkọlụ, ndị ị ga-eje mee na ya chọrọ ya ma mbunwu mbụ ndị mara mma nwoke na ya chọrọ ya. Onye ọbụla wee choice ahụ. Ịma na agwa bụ unu na ụmụ nwaanyị nwere ife a na-akpọ checklist. Ọ bụrụ na ị chọọ idu di nwee checklist, ị na-echeki until ị nweta ife ịchọ. Ọ sị bụ ife a gbasasịa this guy anya. The guy sị so maka na ya malụ mma nwoke ka o jere wee chọọ, ya sị yes. O wee bido wee na-arịọ ya sị na o nwefe megide ka aka ikpa, na o nwefe megide ka achụ nwaanyị, ya ga-alụ ọvịa wholeheartedly, ya ga-eme nna ya ga-eme ibi, ọ na-arịọ anya ajụ. Ọyọlị ya gbogo onye ajụ, ọyọlị ya gbada ya ajụ, o jee yọọ roommate ebe enyi nwaanyị ka ọ bịa yaba nyanwa. Ya wee sitie roommate down, enyi nwaanyị down, wee kọbalị ya sị ya gee ntị na ihe a bụ ihe nwanne ya nwaanyị mere na ọ ka na-ata afụfụ ya luo taa na di ebife niile nọ na sket na etu ka fa si adọ na fa gbara mma nwoke efeche na fa nọ na fa ka ife ọbụla mma like nwaanyị abụrọfa anything, fe nwere respect for ụmụ nwaanyị ịghọtara na andị na ọnụba ga-anụba n'uche bụ na ọ na-enye gị favor na ya chọrọ ụdị mara eji afọ, na ya chọrọ dị ibe akwa, na ọ kalịa mma na ya nụrụ nwoke dị mkpụmkpụ jọkwuo Josef maka na ya chọrọ ikpe ọlọvụ ọnya ya na ya na-aba ebili ya adọ happy na ụdị ife ya chọrọ mma na nwoke atọ. Ọ sị m nne ife gbasasa this girl anya, ya sị ka adụkwa agha ọdụ na ọ bụrụ na ịgbala ife pick one or two from ihe a na-agwa gị, if not na ị ga-ebe anya m ya gwasị anya ịmaga olu ọkwelụ si ya na ya ayọ gị efe nya ayọ ya na o nwere ife ome na nwoke malụ mma enwere ife ome, ya chọrọ odogwu na-atụpụ mmiri. Ya sị oke ọ bụ na ife ịchọ nke a gbasakwa go fa kalịsịa dị guy continue na-ayọ anya ajụ. Olo one day ya wee na ụlọ ijefu ndị befa. So jesie bata ya fọrọ roommate ya n'ụlọ ya emepe ite ka ya lie nri na o nwere ife this girl si, ya wee si oke ka aga na kantin ịmago somewhere aga lie nri. Na-abata n'ebe fa na-eli nri na nnekwe daga anyị na-achụ ya na roommate enyi ya nwaanyị ka fa nọ na-afịa onwe fa aka na-eme lọvi na-eli nri. Ọ sị m na ife nke gbasasị anya na ịfụfa na ị ga-ama na fa ebidoro ọfụ na otogo fa yiba. Ọ sị m ikekwula ọtọ gwa ya because na o megidezi ọ da-achụzi ya n'iru the girl, ya na the girl eyele ma ya bịa na-achụ ya ma ya bịa na ya biko ọ na-emezi ofu ịghọtago ọfụfa na-abụ jawelụ bọsọ ọ ga-afụsị ọchụbụ ya na-awọ nda ife ojiri achụzi ya n'iru the girl na ya mọrọ na this girl ejego n'azụ kwete ya na ya na-abụ kwụba na-agwaghị ya wanyị na ya na ya na-abụ bụ n'ofu room.
so ke afọ fanyechighi azụ ya chọrọ ka ha fụ ya nyechighi azụ jee ebe ọzọ jee rie nri ka amalụ ma enyi ya nwaanyị ọ ga-eji ọnụ ya gwa ya o jesie bata n'okwuru okwu ọ sị bụ nna after 2 weeks ya sị ya na ada guy ya ada abịazikwana ịghọta na onwe ife ọ na-eme ọfụzi asọ ọsị ọchụbịa gịnị ya na-abọnyere ya achụ ya ọ sị ya mebi na ike agwụgo na echịkọta gị ikwe gị na ike agwụ na omuvu ọ na a ga-atọ na-achụ gị ọsọ gị bụ nwaanyị nọ na kampus ya sị ya na-ewe na ọ kakwala ya mma maka na ọ bụrụ ife achọ ịmago onye a na-atụfuri okwu ka ama ma ọ ga-agwụ ya na-atụpụrụ okwu ka ama ma ọ ga-agwụ ya ike asịkwa this girl ya gbakwa nkịtị o ebe ọ gwara ya ya jụrụ ya fa wee gụgide akwụkwọ gụsịa na ife nụzikwa bụ na the guy anụba the girl na this girl emere invite ka abịa na wedding ya ya gba nkịtị ka apịa ya enweta enyi nwoke ya like eto kelile 5 feet plus this guy wee bịa wee ebe egi ya na ada bụ wee biri fada bụ wee gbagokwe Lagos ebe this girl na di gbagolo na ya gbọrọ ka ife asị wee ma ọ bụkwa diseneri ya ka fancha niile bi ya ya wee gbakwa nkịtị olo one day fa na-amụfụ kenesie bidokwe ụtọ n'isi ọta na ebe fa kwụsị ya niile anya ka ọgwụ ya ịghọta na ọkwanada guy na-ese n'obịa nke nwa ya sị ya na onwe ka ọdụ na gịnị ya na-abụ bi na one room gosi akwụkwọ ị ga-anụ dị n'ịkpọrọ ya na onwe ka ọdụ na ya ma ege invite mana ị bịara is a different case na ọ bụrụ na ị mere invite na ya ga-abịa anyway who knows ife ị na-ezo na ọ gbasa akwụ ya fana agbabido tọbakwa kpọkwa na fon meekwe nwanne ịmagolo ụdị ife afọ na-aga anọgide olu one day nyafenya na die ọbụlọda ga ya mago n'owele anya kwuo okwu ọgba felele ka gasị na ọ mara ife mere ya gbachie nkịtị sị bụ nne fada akwụ dis ga ebido na-anwụna n'ime dis ga ebido na-ata arụ dis ga ebido kwụlụ ọtọ chenji ya gbe ya nkịtị ya nwere ihe begide ka ajụ onye ife na-eme mana ya magolo na ife ga-eme ahụ ya tago ọnọgidezie one day ọsịa enyi ya chọrọ ịbịa bie asị oke without pleasure ọbịa bie nọsịa that day na esie n'inye olisie olukwe bọsị ọzọ sịa na ya ga-abịa na ụmụ ife a chọrọ ịkọrọ ya na wee si oke o wee bịa bie wee nọrọ na palọ wee kọbalị ya sị ya na di ebe ife niile nọ na sket ịma ife niile nọ na sket na o nwere ife o ji ekpọrọ na o nwere respect for na ọ na-achụcha achụọ bulu ma lipstik mgbe ụfọdụ pụọ ma ya bata na nke nwa ọsị m this girl na-akọ ka ọ na-akọ ihe a na di ya na-abata ọlụ na dis girl amaghị adị na di ya na-abata ọlụ na-akọ ife ọ na-akọ si di na-enyi nwoke ịmagolu na bọsị ha fụlụ na paakị na fakenesi ịmago fada abakalịbaza n'ụka si nwoke fafufe eke na ọfụma ọsị m ọkwa otu ọ na-akọ ihe ọ na-akọ si di ya nọla na ka ọnụbana ya da ezozi na ya ga-anwụ na ya na-anụ di asị bụ nne imalụ ha afọ na ihe adụ bụ na ya gwọrọ di ya ife transpire between the girl na nyanwa na ya gwọrọ ya wee na-akọlụ die kọgide kọsịa wee si die ma o nwere ihe o nwere ike ịbịa die wee si ya na most businessmen if not 80 or 90% of them na-achụ nwaanyị na ọ bara uru na ya na-apụ apụ were agwa gị andị na ọ bụ na ịchọ ka stop ofe ịgbasa marriage go na ife a gbasago many marriages na ọ bụrụ a na-afa tinye uchefe na ịchụ nwaanyị na o nwere ihe ikwuterie it's either you take it or you leave ịghọtago na advice gị to endure because na ife a do among many of them na ọ bụgodo na ị chọrọ na others will push you into doing that apụ ịghọtago ọsị m nne di wee gwasị anya si ya dibe ya were maka ụmụaka nke nwa ọkwa ọ na-adị I provide for you guys that you should take it na ọgwụsị efe ya nwere ike gwagole esi chọọ iluzu your marriage di wee gwasị anya wee bụrụ akpịa ka ogbogo enu je chenji akwa ọsị m dis ga etiwe akwa wee na-ebe ya na-ejie ọsị m nne ya na-ejie wee jigide ejisie nye wee na-akpọsị afọ bikos na enwere ọnụ ga-eji gwa okwu nọọsụ akwa kafa nọ na-ebe o wee na-asị ọsị bụ na after 3 weeks ocheyeta azụ si biko na onwe ife a chọrọ ịya na ọka ọya ọ dị ka ọma ma ọ ga-agwa di ya okwu na ya mọrọ ife ọzọ ya ga-emezi n'ike agwụgị na ha na ya na-abụ na afọ na-ekene na ọ bụrụ na ọ ga-agwara ya di ya okwu ọsị m nne na bifo ọ bịa gwa ya ihe a na ya gbagokwuolu di ya n'elu maka na di ya nọzi ka a na-ebe akwa ọ gbalatazi maka ọgbara ife ya na ụmụ nwaanyị ga-eme wee kọbalụ di ife transpire between die na nyanwa wee gwa die na ya gwara ya agwa si ya na ụmụ nwoke dị otu bụ sọ nwaanyị kafa na-achụ na sọ nwaanyị kafa na-achụ na o nwere iyi dis guy ya ṅụrọli ya menenumenana na ya ma nchụ nwaanyị na ya ma mme nna na ya ma mme ibie
ịghọtara na o nwere ụdị ihe ọ ṅụrọ ya si die that na ọnyanwa kala ị nọ na shoe this girl na ma ọ bụrụ na ya jụrụ na ya chọọ nwoke toro more than 5 feet plus di ya wee kọta bụ na a na akpọrọ egherie si ya o ife iji weduba m maka na ndụ 5 feet 5 na ya karịrị osi ya na ọ bụrụ na ị karịrị o nwere ife ga-ejikọ mụ na gị na-abụ o ama akwụgbu nwa nwoke ịgbagoro ya na di ekwubezie di gbaba ya pilo ha egwube egwu chibe ọchị ọsị m nne ya nụtalụ di niado happy niado very happy na nwoke love si alia ya malụ mma nwaanyị mana ejere welu maka na ya malụ mma chọba ụmụ nwoke kwụpụrụ akwụkwọ malụ mma melụ nna ameli ibie ọsị m nne chai nianụta di niado happy nianụtala enyi ya nwoke nianụta friend ya nianụta everything na ha bụ envy of many families niado happy ụdị decision ya tekere ya wee kọsalụ dị efe amasị ya njakịrị masị ya pilo before after 3 weeks this girl wee bịasị ya ka ọ gwa di ebe afọ ka nọ wee sị ya nne na nke ama mmeo ya gwa ga-agwa hapụcha ya bụ sorry to say this maka na bọsị nke nna anyị bịa na akwa ekwere gị emechi ọ na ndị na ya nwa ekwere ekwu okwu duto dumud ịnọ na ya mana ya gwa ga-agwa ịmaalụ na ya maalụ mgbe unu ji wee kwụba ịmaalụ bọsị ya travel jefu mami ya na arụ adọrọ mami ya wee chigete ya fụrụ unu na-abụ na kantin na-eli nne na-esusu ọnụ ị nwere ka isi wee gwa ya nwoke na-achụ ya chụgalụ gị ije n'azụ jekwere gịnị ya na-abụ na-akwụ ị ma na mgbe afọ gịnị ya na-abụ na-akwụ na ọ ka na-achụ m na mbụla ajọ mmadụ nkwelie ọ gbasasịa gị obi maka na isi n'azụ wee baa kpọtịna ya gbara gị nkịtị maka na ife abụrụ efi achọ na ya gwa gị gwasịa gị sị gị na nwaanyị ọbụla ga-anụ ya ga-ebegide akwa iche na ya na-egwu egwu ọ na-ayọ gị biko na-asa gị isi gịnị na-eme kịta gịnị na-eme ọ na-asị ya biko ya dụsọrị nke nwa o bugodo ụzọ pala anya n'aka sị ya ịnyasị ya yes ya ma mgbe unu bido wee yiba ọ maga na-achụ ya n'azụ ọ sị this girl kwa aka n'isi ọ nọla anọ kwụrụ ọtọ mara ka ife nke dị adọ ya sị ya mana ka ya gwago di nyanwa ije yọọ di gị si anya kwụsị na nke a ama mme ya drọshọ na nke ga-eme mba ya gwa ga-agwa na ọ bụrụ maka na ya gwa ga-agwa ụyọta na mana ya chọrọ o wee naba ọ sị m ọ nalụ na-akpọ ya na foonu na-ahụ ya oyọrị abụgo oyọrị abụdo maka ọ sị na die ka di nyanwa wee jide ego and na die so na ndị a na-anụrụ okwu ịghọtara na so wee na-ahụ ya ọ sị m nne n'ife a ji wee sị mba bụ nọmba 1 na dị gaghị chụrụ ya anya ajụ nọmba 2 na ọ bụrụ na di ejegwu okwu na dị gaghị nwere ike iche na ọnyanwa ka na-instigate nwunye hapụ ya bikọs na ya jụrụ ya apịghọta na dị ụtọ na ya jụrụ ya na enwere ike ịnụ enyi ya nwaanyị maybe na ya dị jealous of them or something ya chọrọ ụdị akụkọ afọ mmadụ ịkọmpere di ewiti onye nyafọ gwa gị ife ọ bụ kasino ịjụ pụtaza kịta abịa ya bịa ọsị m this girl na-ayọ ya na-ayọsi eke ya ajụọ na ya ka gwọrọ die andị na ọ bụrụ na ọyọ die n'azụ na die ga-agwụ ya bifo wee jebe andị na ọyọ die n'azụ na ya ga-agwakwa die mba na ọma nje andị na agwa die nye jene na ọma nje ọ bụrụ gị ị ga-ekwe ka di gị jee yọọ die ụfọdụ ndị frens fanasị a na o nwere ife ome ya gwa n'ihe okwu na ọ ma na di ya na-ekwute okwu na ọ ma na ndị mmadụ na-erespekt dị osikwa nke ọ pụọ nke mana ya chọrọ ya bụrụ ajọ mmadụ ka ya bụrụ ejikwa m ọ bụrụ m ga-este ekwe ewe mmekwudo anything pịrịrị m mana then ifunu lo na comment section ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ